Na culture is imbibed in them and they can take it to the next level. Like I said, si n'aka fere n'aka ruo anyị aka, ihe ya ga-eri ya, so we have to sustain it and move forward. So I think part of the Mbobuzo platform should focus on primary education, which is the most important education for any child. So aga m eme engage with the Mbobuzo community to see how, using my own network and the network of my friends, ịhụ na primary school niile nwere the basic requirements ha ga-eji na-agụ akwụkwọ. Very important. Then we talked about health. Enwere, I think enwere two or three health centers nọ na Amili a whole. Enwere nke mma nọ n'akụkụ ụlọ anyị. Then ama m ebe ndị ọzọ. There's one down the road. Again, I got revive ya. I got revive ya, make sure that at least basically, ọ wụrụgodi ịbịa there, ya wụrụ APC ka a ga-enye gị in terms